insects, ụmụ ahụhụ. Cockroach, ụchịcha. Mosquito, anwụnta. Housefly, ijiji. Dragonfly, ijiji dragon. Butterfly, ilokolo ibuba. Praying mantis, okongono. Weevil, ebe agwa. Lice, igwu isi. Centipede, arịrị. Millipede, esu. Flying termite, akwebe. Ant, ndanda. Soldier ant, erugeru. Termite, mkpu. Bee, aṅụ. Beetle, ebe. Sunfly, ibuba. Scorpion, akpị. Bedbug, chinchi. Fireflies, ọkụ ọkụ. Grasshopper, ụkpana. Maggot, ndu. Daalụ.